Ugochi tubelu no reason, Ugochi tubelu. Inugoma keze wani ye chinanchabu. Aruseze wani ye chinanchabu. Inugoma keze wani ye chinanchabu. Aruseze wani ye chinanchabu. Mwamweringa basi. Arusi dinnebu. Eze wani ye chinanchabu. Mwagaranga. Mwamweringa basi. I was sitting in the pool. They say, "What do you get in that trouble?" Hey! Ogbuefi Eze-Ana Ugochi tubelu no reason. Orukwasie akaji ofo Ugochi tubelu na temple. Akaji ofo ti ma di jele. Eze mmụọ ihe ji na nchawu. Onye isi nchu aja aka na asụ. Esu udo. Wese ka mkele ndị ekwe nwa mmụọ na mmadụ. Eze mmụọ. Kenere Chiedu Akosa Mama Naya Ekele na-arekwara Osmas Ejimu Ezi enyi m na Nara Wesikwusie ka m kene ụmụ Ugochi tubelu ọdịnala temple niile na ndị enyi dị temple ma onwe m hụrụ na n'olu ya Chinaza Adigbo onye egwu ịnwakwa onye oti Igbo Ogbuefi Eze-Ana Ugochi tubelu no reason. Ụgbọgwụ nwoke ekele m Inugoma keze wani ihe ji na nchabu. Arụsị eze wani ihe ji na nchabu. Inugoma keze wani ihe ji na nchabu. Arụsị eze wani ihe ji na nchabu. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnekwu. Eze wani ihe ji na nchabu. Nwa gara aga. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnekwu. Eze wani ihe ji na nchabu. Inugoma keze wani ihe ji na nchabu. Arụsị eze wani ihe ji na nchabu.
nchabu inugo maka eze nwanyi ihe ji na nchabu arụsị eze nwanyi ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyi ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyi ihe ji na nchabu ọgbagị bụ mmụọ ụbọchị tubelu ji ele ọgbagị bụ mmụọ ụbọchị tubelu ji ya laa. Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aga m bụgo onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọbụta bizi ha na-afụ m na soshal midia. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ ifite afa nji wee chi ọzọ Eze-Ana. Den maka ndị ọ bụ tabizi ha na-esonyere m, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration. Yes, you must learn something that is very unique today. Isiokwu anyị bụ why you must avoid making charms. Why you should avoid making charms. All is very important. Ọnya ka anyị ji wee bịa. Ebe ọ bụla isi anụ olu m na-eshi anya na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV. Ọ bụrụ na ị na-awụ ọchị anyị site n'eziokwu TV na ị chọrọ ịnụkwa to listen to this lecture after watching it on television, you can still go to my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite ka ị wọchịkwa ya ọzọ. Anyị nwekwara over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị over years. Nwekwara ike ịwọchị ya. Then nke ọzọ anyị ji maka ya wee bịa bụ ka ị mata ọ bụkwa ndị na wọchị na eziokwu TV. O nwere muvi ọbụla English muvi ọbụla ịwọchị na eziokwu TV, nwekwara ike iji wọchị ọzọ na Ugochi tubelu movie productions. Then ọ bụrụkwa na ị chọrọ ịwọchị n'eziokwu TV ihe anyị na-akụzi, maọbụ na ị chọrọ ịwọchị any movie ọ na-ewọchị n'eziokwu TV, movie Igbo ya, jee na eziokwu TV Nollywood movies ịwọchị anyị. Then echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Aja anyị na-achụ n'igwe a na-akpọ ya monthly ritual anyị na-eme kwa ọnwa ọbụla nke Septemba ka na-aga n'iru. Ị nwere ike isonye na ya bụ aja ebe ọ bụla ị nọ under the sun. Distance is not a barrier. Ndị na-esonye bụ na ya bụ aja amarago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya 3 prayer request, then make donation token to the account number ka anyị wee nwee ike iplace ya prayer request at the temple, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi kwa ụbọchị ganye na ọnwa Septemba agwụ. Etu a ka anyị si eme ya. Ụbọchị anyị ga-achịkọtazie, anyị jee na mmiri jee chụọrọ ndị mmiri aja, gbagotazie na ọlta, chụọ aja dị iche iche, chụkwazie aja ebube emesara ka. I can tell you, and there were a lot of testimonies. Mana ya bụrụ ndị na-eshow testimonies na social media maka ọdụrụ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ebe. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Isiokwu anyị n'ụbọchị taata bụ why you should avoid making charms. Mgbe chọọ ka anyị kọwalụ ndị mmadụ na ịgwa ajọ ọgwụ abụrụ the basic n'ọdịnala Igbo. Ọ ihe amụtara amụta. Ọdịnala Igbo bụ based na the keeping the natural laws, the 10 commandments. Ọnya ka eji akpọ ya ọdịnala. Nwa tokwa otokulu. And asị gị na ọdịnala Igbo, fọ gị nwee bụ ezigbo onye ọdịnala Igbo, ị ga-abụ onye na-asọ nsọ ala. Ị ga-abụ onye na-asọ nsọ ala. Ọnya bụ the basic. Ọnya bụ the basic. Ị ga-abụrịrị onye na-asọ nsọ ala.
ị ga-abụ onye na-asọ nsọ ala. That is the basic. Ị ga-abụ onye na-asọ nsọ ala. Yes, ọ bụrụ na ị dị asọ nsọ ala na-edebe that Ten Commandment, ị bụrụ onye ọdịnala. However, human concept bido bataba dịka ọ dị na okpukpere dị iche iche. Ọtụtụ ndị mmadụ gwọba ajọ ọgwụ, maka ajọ ọgwụ ka anyị chọrọ ikwuta. Enwere ajọ ọgwụ dị iche iche, mana mgbe I will mention only but few. Enwere oke ite, enwere oke ibu, na ndị ọzọzi ihe akasị nkụ. Mana ihe chọrọ ịkụwara ụnụ, ọ bụrụ taa ka ajọ ọgwụ ndị a bido. Ọ dịbụ mgbe gburugburu mgbe elu dị awa n'ọsa, mana soshal midia beziri a na-ekwupụta ya mgbe mbụ a na-ekwu ya ekwu ka m tenu ya. Ajọ ọgwụ ọ bụrụ dị basic na ọdịnala Igbo, mana ịmarụgo na ihe ọbụla mere involve human being, a ga-enwerịrị nke ezigbo enwe nke ajọ ya. Ajọ ọgwụ bidoro as a result of quest, too much quest to acquire material things, fame, money, and popularity. Jee watch ya, jee na YouTube channel, watch ya film a na-akpọ na YouTube channel Eziokwu TV Nollywood movies. Ka ị watch ya film a na-akpọ Ibobo, Sacrifice of Ibobo. Ọ ihe mere mgbe gboo. Ị watch ya wụ film, ihe aghọta nkụzi ya na-akụzi. Ịkwana ka mmadụ kọrọ gị akọrọ maka movie a, were ọsọ were ije jee na Eziokwu TV Nollywood movies. Subscribe wa ka ị watch anya movie emere n'Igbo. You will learn everything. Ajọ ọgwụ abụrụ taa ka o bido, maka nkọwara gị etu ọgwụ si alụ ọrụ. Ọgwụ na-ebu ebu, ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. Agwa ajọ ọgwụ ọbụla nwere ihe eji elekwa ya. And ajọ ọgwụ ọbụla mmụọ ị na-enye ihe mmụọ ọ na-ebu, mmụọ ị na-enye ihe mmụọ ọ na-ebu. O nwere oge ọ ga-eruzie, o jiri aka ya kpaba nne. O nwere oge ọ na-eruzi, o jiri aka ya kpaba nne. Ọnya bụ ihe ya gbasara ajọ ọgwụ. Ọnya ka eji sị gaa gwụọ, metinye n'aka n'ọgwụ. N'Ugochi tụọ na temple ya na-eme ife ọgwụ, kama na anyị believe na alụsị. Maka alụsị bụ entity of power, and alụsị abụrụ ọgwụ. Alụsị is not selfish. Alụsị gba njedu nke Chukwu agboturu agbotu. Alụsị na-alụ ọrụ for the well-being of the general public. It shows love. Mana ọgwụ na-adị self-centered. Ọgwụ ị na-achọ ka iwe hypnotize another person ka o wee bụrụ sọ gị bụ eze ga-akwụ ọtọ. So ọgwụ na-abụ ihe garụ self-centered thing. Ọnya ka ọgwụ ji wee jọgbuo onwe ya. Mana arụsị bụ nna ka nne ọra niile na-bring justice. Ọnya kpatara na ezigbo arụsị na-ekpe ekpe before ogbuo. Before arụsị ịtụọ mmadụ na arụsị ga-ebu ụzọ ka ọzọ tụọ mmụọ onye anwa, kọwarịa ihe onye anwa mere, ekpe ya etu esi ekpe na kọtụ. Ekpegona na kọtụ, ọnya ka o ji egbute obere oge. Ekpesie ekpe etu esi ekpe na kọtụ, ebie okwu ifere mmụọ onye ahụ esosi yes na nwa ma n'ikpe maria, arụsị wee gbuo. And arụsị je n'ọrụ ọgwụ gbuo onye anwa, ọbara ya dọrọ aka m kọrọ bụrụ ọgụ nwa, onye a pasị do natural process. Mana ọ bụrụ ọgwụ, iwere ọgwụ gbuo mmadụ, ọbara ya dị n'aka gị, maka na ọgwụ jungle justice. Example, ọ bụrụ na mmadụ mere ihe ọjọọ, gọọmenti ekpuje polisi, kpuje kọtụ, kpee ikpe, gọọmenti ma ya ikpe, ọ bụrụ na a ga-egbu ya by firing squad, ọbara. Mana mgbe ị nwetara mmadụ jiri aka gbuo onye anwa na o mere gị ihe ọjọọ, ọ jungle justice, ọbara ya dị n'isi, gọọmenti nwetara go to jail. So ịghọtara ya. So arụsị na-efuru natural process, while ọgwụ bụ jungle justice. Ọ na-efuru full of ka maka onwe gị, idekwu maka the general implication.
ọ ya ka eji ekwu ndị mma wepụ aka n'ọgwụ dịka nsi wee kwu na ọgwụ na-ebu ebu jee wọchị ya sacrifice of Igbo ka iwe nwee ike ọdị ihe nne then nke a ga ihe ọzọ m chọrọ ịkọwalụ gị etu ọgwụ si alụ ọrụ bụ ya ọ bụrụ taa ka o bidoro n'anya Adam human being because na Chukwu Okike nyere mmadụ freedom of expression. Chukwu Okike nyere mmadụ freedom na mmadụ nwere ike ime ihe etu o si wee chọọ. Chukwu Okike nyere mmadụ power to rule and to be ka ọ bụrụ caretaker n'ụwa. However, etu esi wee handle that ike anwa Chukwu Okike nyere gị, whether we may abuse, we utilize their well dị n'isi gị. Ụbọchị nta achụ ụlọ nwere nchi, ọ ga-ada gị n'isi n'ụbọchị ikpe. Ịghọtara ya? Now, mana ọ bụrụ na utilize ya ike anwa well, ọ bụrụ for the well-being of general public, ọ bụrụ maka ọdịmma mmadụ dum. So kedu ihe na-achọ ịkọwa maka ya? Ọ bụrụ na etinye aka na egwu ajọ ọgwụ, o nwere consequence and ọ dịbara gboo. Ihe butekwa n'ọgwụ a bụ na mgbe buru gboo mgbe enugbe anọsa, ndị gboo ha gwọrọ ọgwụ maka ego. Ụdị a na-agwọ kịta a na-akpọchi ọgwụ ego. Primary intention is money, and for the purpose of money, ịdị ready igbu mmadụ, ịdị ready itinye ụfọdụ ihe dị very dangerous. Nwere ike itinye higher animals bụ human parts. Ị ga na-afụ ụfọdụ ihe a na-afụ, ọ dị very dangerous. Maka na onwe oge ọgwụ a ga-ebubuo maka na itiri higher animal ma human parts obido buo webe ife. Ghọtara ya? Then mana ụfọdụ ndị na-agwọ ya gba ọgwụ enwe amachọrọ the implication of what they are doing. Ọ bụrụ ịkpụta nwa agụ na be gị na-efe idie mgbe ọ kapere mpe, o nwere mgbe ọ ga-eru ọlụkwute lion onwe ekeri kụzie gị nwa etu a ka ọ dị n'ọgwụ. Ihe m na-achọ ịkọwara na mgbe buru gba anwa ejiri ego anụ nwaanyị, mana mgbe anwa dịka akụkọ nne m ka ọrụ m bụ na mgbe anwa nwoke ụmụ nwaanyị na-agbaso nwoke ga-enyeju ha afọ, nwoke ike dị, nwoke pụrụ uvuru na ya bụ ọkaibe, nwoke ama ama, nwoke bụ odogwu. Ọ bụrụ taa ka ihe odogwu bidoro. So ihe na-eme mgbe ha bụ wee sị m na mgbe anwa ha na-enwe ụmụ ihe village square etu ahụ ka arụkọtasị na-agba mmọnwụ ilo ma ọ na-eme mmemme ofeji ọkụ then iri ji, ma ọ bụ na ha na-eme afịa ọrụ. Ha na-eme mmemme ndị a, ndị young maiden ụmụ agbọghọbịa ndị anụbọrọ di na-apụta na village square gbaa ihe egwu. Ịghọtara ya? Ndị niile ogwe ha na-agba ahụ mgbe ha ji eshi oke esi dia scale, then by then ụmụ okorobịa ndị na-achọ nwaanyị enwe ike ha wee nụọ. Then ụmụ okorobịa na-apụtakwanụ akwaịchara ụfọdụ ugwu dị iche iche. A ga-enwe ihe dịka dancing step, dancing competition, ma ọ bụ enwe ihe dịka mgba wrestling. Mgbe ahụ enwere ike asị na onye abụ di mgba na ọnya kachasị ike na ụmụ okorobịa niile nọ n'obodo ahụ, maka ihe na o siri ike anwa. Young maidens of his choice will like to marry him because na ha kwenyere na nwoke ọbụla ike dị ya alụpụtawa ọrụ ya dị ezinụlọ ya ga-eri, na ọ bụrụ na iwu nwoke ike dị, nwaanyị ga-ala ike ịnụ gị maka na ọ ma na ọnụba gị na agụụ ha ama egbu gị, agụụ ama egbu ya, maka na gị nwoke dị ụtọ n'isiri ike na ị ga-alụpụta ihe ya dị ezinụlọ ga-eri. Ịfụna ya? So a na-achọ ha. Nke ịbụa, ịbụrụ nwoke bụ iwu dị ji na ị na-alụpụta ugbo mbe na be gị nri abụrụ atọ ụtaba ewutaba, nwaanyị ga-eso gị. Tụ a ka ọ dị gboo. Nke ọzọkwa dịkwa na ya bụ na enwere nke a na-akpọ asị na onye abụ dinta. O nwere ike o jee na anụ ogbu anụ, ogbu elefant, ogbu agụ, ogbu anụ dị iche iche, o mee ihe ndị ọzọ emewuro odogwu ka ọ bụ. So abịakwa na village square a ga-eselebrate kwa mmadụ dị etu a. Hụ nkwara ndị na-eti mmọnwụ. Abịa n'obodo ọ na-eti mmọnwụ ya bụrụ karịcha akarịcha, ọ na-egosi ihe o ji bụrụ odogwu. O nwere ike ọ bịa na-akwa gbachaa ebe a na-agba mmọnwụ, ọ maghị ihe ọ ga-eme, ọtụdo ofu isi aka osisi akpọnwụọ. Ọ na-emecha ụmụ ihe niile a ma sị na mmọnwụ ya na mmọnwụ ọzọ adịghị agba n'ọgbọ maka na o ji ajọ ọgwụ. Ihe niile ahụ ihe ofe iluru ọ ya eme. Ụfọdụ na-eji agba aka were aka rigo nkwụ, were ụkwụ ya sụsasịa nkwụ niile, na-emecha ụmụ ihe niile a dịrọ kọmọn. Ọ na-emezu ụmụ ihe dị etu a, ndị mmadụ a na-eme ya appreciate, ndị mmadụ a na-eme ya admire na ọ bụ odogwu. By then young maidens ga-adị willing ịnụ ya.
Ịghọtara ya? So maka ihe ụdị ihe dị etu a ichefuru na mgbe ochie anwa o nwere ndị na-eji izu ọgụ ijeta ebu. Mgbe ahụ ibu dibịa ọ bụrụ na ije ọ na izu ọgụ jeta ebu ibudo odogwu. So ọtụtụ ndị dibịa niile ụfọdụ na-achọzi ka ha n'iwu na ha ga-ejeriri izu ọgụ jeta ebu. Ịghọtara? Maka ihe ọ dazie ajọ ọgwụ ahụ ọ daziri ka o wee nwee ike wee bụrụ dibịa na-emetụ emetụ. Maka na mgbe ahụ ijecha izu ọgwụ tọcha ebu ịbatazie afa ga na-edu ude ndị mmadụ a na-eju na be gị. Ịfụrụ ya? So ụmụ ihe niile aha mere onwe ihe ha ji wee mee ọkanga. Ọ bụrụkọta ka ime ọkanga bido. Yes. Ọ bịa mechie niile awụ ajọ ọgwụ nweta o ji wee mee ọkanga. O nwetazie ọgwụ ahụ emechaa ọgwụ ahụ megịrị a na-enye nsogbu. Maka na ọgwụ ahụ o ji eda bezie o nwere ike achọtie ya afụrụ tata ọgwụ ahụ ebido nyebe nsogbu n'ezinụlọ. O nwere ike ọgwụ a jizi aka ịkpaba nne ọ na-egbusi mmadụ na-emute nseke na ihe ibide na ya bụ ezinụlọ. Ọ na-emezi ihe dị etu a ụdị ndị a nna ha kere ụdị ike a na ha pụtazie ikwu ọgwụ ọdịnala ha kwa aka pilot si mba kwa ọgwụ ọdịnala ha nke mpa ha si wee mere ha ma ihe ha mere bifo ha bupụta onwe ha. I can tell you my dear my friend, nna gị emere ọdịnala, nna gị kere ike, nna gị wụ ọgwụ ka ọgwụ. Ịghọtara ya? Yes, ezigbo onye ọdịnala bụ abụrụ onye awa jee toru ma ọ bụ jee mee nke a ma ọ mee nke a mee ihe odogwu. Mba, ezigbo onye ọdịnala bụ data nwoke ahụ nọ na vileji ụlọ na-atụ nzu na-awa ọjị na-awapụrụ ndị ichie ọjị. Ha kpọọ ya n'ihe gbasara okwu ala nke ọma okwuo. Usoro na ndị na-eri ngarị, usoro na ndị na-eri aka azụ, ọfụ eziokwu okwu ka ọ dị atụ mmadụ egwu. Yes, all that man wee ezigbo onye ọdịnala. Ihe nna gị mere ọkanga and aka na-emekwa ọkanga ruo n'ụwa taa. Ịghọtara ya? O nwere ndị nwere ike hide under the umbrella na ya onye ọdịnala mana ọkanga ka ọ na-emere onwe ya. Ọ na-eme ihe odogwu na-agwọ ọgwụ na-emesi ihe ike. Ọ chọkwa igbu mmadụ gbuo mmadụ osendụrụ. Onye na-eto abụrụ ọdịnala ka ọ na-eme ọkanga ka ọ na-emere onwe ya. Emesịa ọfụ ihe o mere onwe ya. Ịghọtara ya? Ọ ihe nna chịkọwara gị na nkịta n'ụwa taa ndị mmadụ na-emekwa ọkanga. O nwere ụfọdụ ụmụ nwoke in order ka o wee bụrụ ọzọwara ọga ka o wee bụrụ ọ chụwara agụ zọgbuo enyi n'obodo nke mbụ n'obodo ya ka ọ bụrụ ọkwụrụ ọkarịsịa mụje banye ajọ otu nzuzo mụje daa ajọ ọgwụ izegwu ọgwụ ego. Ọ chọrọ ka ọ gbaji wagon. Ọ chọrọ ka ọ bụrụ na onye ahụ onye nwụcha afọ fọdek na everywhere. Ọ gwụchazie ajọ ọgwụ ọbanye n'otu nzuzo dị iche iche emesizie ọ na-enye nsogbu maka mmekọta maka stepping on toes of so many individuals. Maka ejiro nwa adịbụ eme mgbọrọgwụ. Ọ bụrụ mmadụ niile ka ị ga-eme ihe ọjọọ n'Afrịka. Ịghọtara ya? So ihe niile o megazi emeji ọ na-enye nsogbu n'ezinụlọ. So ọ bụrụ maka ajọ ihe nna ha tiri aka na ya. So ihe nna achịkọwara gị bụ onye ọdịnala na ihe na-enye nsogbu na be ụlọ abụrụ na nna gị kpọtụrụ ndị ichie nwee ọta ebe ọ na-anọ a good altar ebe ọ na-anọ na-enye ndị ichie nri. Ọ bụrụ ọnya na-enye nsogbu ụlọ. Ọ bụrụ ebe ha lụrụ agwụ na-enye nsogbu ụlọ. Can tell you. Ọ bụrụ ebe nna gị ma ebi na ọ kpọtụrụ ndị mmiri nwee ebe ọ na-eburu ndị mmiri anọ. Ọ bụrụ ọnyanwa bụ ihe na-enye nsogbu na be ụlọ. Ọ bụrụ ebe ha dọrọ ana ngwụ na-enye nsogbu na be ụlọ. Ihe nyere nsogbu na be ụlọ wa ajọ ọgwụ na-eburu nna gị riri na ndụ na ụmụ ajọ ọgwụ dị iche iche o nyere ebe dị iche iche o ji wee mee ọkanga. Ịmakwa na o nwere mgbe e nwere ndị ma akpọha afafa merụ dibịa gboo. Ha nwere onyinye mana ka onyinye ha wee dazie ụda ha gwụrụzie ọgwụ tili ya. Ịghọtara ya? Ọgwụ ahụ ọ gwụsịrị nwere ike ọ bịa na geeti bi onyinye data ajọ ọgwụ. Iti gaa n'isi na bie bata n'ụlọ ọrụ ọkpọ ọgha afa gwa gị nọ maka ihe na-eto aka iji bịa. Ihe o riri ihe agba oke ose ajọ ọgwụ. Ịghọtara ya? So etu agwa ọ dịkwu na ụfọdụ ndị pasọ na-ejikwa eri oke ose ka o wee bụrụ na ọ na-ezi ozi. Ọ ya ezicha agha ozi gwa kọlọ pantị iyi isi agha ozi gwa ka be nna gị dị gwa kọlọ niile a mana emechaa no solution. Ọ bụrụ gbakata bụ afa na-agba ele. So onwe ike ije ọtụtụ ndị na-arụ n'ụka bụkarị ihe ha na-ala ike ime. Ọ daa ka asị na bọda na-afụ ụzọ asị oje na mmụọ Jizọs a na-akụ aka asị kọmputa Jizọs a na-akụ aka a na-asụ onye kọmputa a na-akụ aka. Ọ fụrụ afụ mana nwere solution. Ihe a bụ ose nkwu ose o ji eriere onwe ya.
o nwere ndị na-enweghị onyinye ahụ mana ọ bịazi add ya something so that mmadụ 100 bịagoro efu ya n'ozi ha cha niile ozi. Ihe a abụrụzi ya because na onweghị ihe o adịrị to that natural gift ahụ nwere. Afa adịrị onwe iche maka na afa ọ bụrụ ngụ nwa na-afụ na ị na-achụ ịbụ na ọ dị na-ajụ mmụọ kere ihe kpatara onye dị etu a mmụọ a na-akọmuniketi to you ha dị iche. Mana ndị agha apụta etu awụ ụbọchị o ji enwe kanselin mmadụ 100 bịagoro efu ya na ọ ya ezichacha niile ozi. Ihe a bụ na o nwere onyinye mana ọ adịghị something ka o nwee ike nwee the ability maka na ọ bụ na natural gift ọ bụ enwe ike izi mmadụ 100 ozi na ọ bụ a na-ekpe ekpere na-abụ abụ ozi bịa ozie mmadụ ole ma ole so ndị a ka ọ ya ozi mana onye agha apụtazie mmadụ 100 ọ ya ezichacha niile ozi nwanne ife gwara ya. So ihe na-achịkọwa bụ ajọ ọgwụ, wepụ aka na ajọ ọgwụ. Ihe na-achịkọwaziri ndị Igbo bụ na o nwere ihe bụ ọdịnala. Ọ bụrụ na nna gị ma ọ bụ nna mụtara nna gị ma ọ bụ nna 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 gị ha mere odogwu nya ka ụnụ na-arịa odogwu na ọgwụ ghọtara ọ dị selfish ka o wee hipụtarize ndị mmadụ ka o wee bụrụ odogwu bụrụ ọkanga nya ka ụnụ na-arịa. Ọ bụrụ maka na nna gị ma ọ bụrụ maka na nna gị na-atụ nzu na-atụ edo na-awapụ ọjị na-ekwu eziokwu unu jide ahụ ịghọtara ya. So ọ bụrụ na ihe anyị na-achịkọwa bụ ihe unu ga-eme ichigata n'ọdịnala Igbo ignọọ mebie ajọ ọgwụ niile agwa nna gị nwere then ignọọ iti ikwe aka n'ihe ọjọọ ya na iso ụbụrụ nna gị dị njọ maka isobokwu ya you are fueling that spirit ahụ o ji arụ ọrụ. Mana ọ bụrụ na i destroy ya the spirit kwụsị ibi ndụ n'ụdị a kwuo call a spade a spade that nwa anwa o ji ruru ajọ ọrụ ahụ ama enwezi supporting base ọ ma na-enwetazi fueling from ọnụ nwa karị ndụ then physically gradually that ọgwụ ahụ fade out. Mana ọ bụrụ na ịbịakwa tinye aka na ụdị ajọ ihe nna gị mere you are the living and still fueling what your father did in the past. So ihe wụ ọdịnala bụ na-asọ nsọ na-asọ nsọ imegidekwana mmadụ idukwana nwunye mmadụ. Ọ bụrụ na ya problem bụ na ị chọrọ ịlụ nwaanyị tọ no problem mana iduna nwunye mmadụ iwe na ihe abụrụ nke gị izu n'ori ihe ọbụla abụrụ nke gị before i were ihe mmadụ bụ onye ahụ sị ya ka na iteki ọ sị gị were fine ọ sị gị ewere iwekwara maka na one day ma ọ go maka ime come back maka ihe na o nwere onye ị ga-ewe nke mmụọ agaghị aka n'ukwu maka na o nwere ike onye ya ewe nke ọ bụrụ onye bekuru mmụọ iwere ga na-eme ha n'ihe mmụọ ka iwe mmụọ agba ahụ. So ihe bụ ọdịnala bụ iwepụ aka n'ihe ọbụla ana na-asọ nsọ ihe ọbụla that 10 commandment ana m agwa ndị mmadụ 10 commandment abụrụ iwu ndị ụka. 10 commandment dị na ancient time even during the time of Moses ọ gwakwara ya ụmụnne ya remindkwa ha kpatara o ji dị na agba ochie. 10 commandment adọ na agba ọfụ 10 commandment na agba ochie Moses enyekwara ya n'oge agba ochie abụrụ onye ụka so na Moses abụrụ Christian Isaiah na Jeremiah na ndị nna na-abụrụ Christian. So Old Testament dịbara mgbe gboo and every religion nwere 10 commandments. Every religion onwe religion na-asị gị gbuo mmadụ onwe religion sịrị gị ji eduru nwunye mmadụ because when you do that you have already hurt that man and took away the apple of the man's eyes because onye nwoke ọbụla nụrụ nwaanyị nwunye ya na-eri mmụ wee je nụrụ ya. Ka m kwụsị ebe a inwe ha ajụjụ na nkụzi ya ma ọ bụrụ ịchọ ka agbaala gị afa mmiri send ya message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe si n'aka ya bịa n'isi ndị Friends of the Temple, Children of the Temple and n'isi ndị niile sonyere anyị na-aja anyị na-achụ n'ọnwa Septemba ya na n'isi ndị enyi temple niile ndị ihe anyị na-eme na-amasị ndị na-agbasa ozi ọma anyị na-agbasa na-enyere anyị aka na-eshi ya na-agwa ndị mmadụ maka ya sị na ọmaka ga-emere ụlọ na onye na-achụ ụlọ ga-ada na onye echeche ihe ọjọọ ya eme ụlọ ga-eme onwe ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile na-asị mgbe ndị abịa miracle on your lives. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ya gazie ka ọ dịkwanụ. Daalụnụ.